ọma kwenu Igbo ndị ọma onye unu na-anụ olu ya n'ụbọchị taa anyị abịakwala n'ụbọchị taa onye unu na-anụ olu ya n'ụbọchị taa bụ m Nwaada Uchechi Mmaduekwe onye nke unu maara ọfụma dịka Pino nwa n'isi mbido TV n'ihe omume anyị bụ nke ị chọrọ ka ị ga-ahụ ịghọtago anyị ji nnọọ ọtụtụ ihe dị nnọọ kpụrụkpọ bịa n'ụbọchị taa igbe unu nnọọ mma ka obi ụtọ unu ụtọ ka unu nwee nnọọ kuru nnu mmiri nnọọ wee ṅụọ wee sị mana ihe anyị chọrọ ikwu n'ụbọchị taa oriri nne ọdị ọkpụrụkpọ nnọọ nke onye nụ ya sị ka ihe na-emenụ onye na-emebu bifo ka ezi ihe na-emere ụjọ na-emezi ugbu a mana asị m ka m jụkwa tupu m aga n'iru achọrọ m ịjụ ya wụ na ịma n'isonyebeghị n'ihe omume anyị n'isi mbido TV biko gbama nnọọ ọsọ na ije nnọọ ka nnọọ ka ị were sonye anyị na soshal midia anyị at isi mbido TV Facebook, at isi mbido TV Instagram, at isi mbido TV YouTube. Ya hụkwa na ị sọskraịbụ biko kwa sọskraịbụ iji na-akwado anyị ka ihe anyị na-eme ka ọ na-aga n'anya ya maka na asị gidigidi ugwu eze ịghọtago asị aka ire kwa aka ịkpa kwa aka nri ọkwa nkwado gị ga-eme ka mma anyị na-eme ya nnọọ kwa mgbe maka na ama m na gụnwa n'ebe ha na-ekiri anyị ugbu a na ama m na ị ga-asị aga m eche ka Nwaada wepụta ihe o ji bịa n'ụbọchị taa jiri nnọọ nwayọọ aga m ewetu ya achọkwara m egwu unu ndị nke na-esonye anyị makwa ndị nke ji ọsụ sonye anyị ugbu a biko nụ sonyenụ m na my social media at Uchemeri Facebook, at Queen Sandy 247 my Instagram, my TikTok Uchemeri5. ama m na ịghọta ihe m na-ekwu my Twitter Uchemeri. Ebe aha ka ị ga na-enwetakwa ọtụtụ ihe ndị dị iche iche m na-emegasị gbasara ihe omenala Igbo anyị na ihe ndị ọzọ metụtara ndị Igbo, ụmụ nwanyị ndị Igbo, ụmụada, ụmụ okorobịa na ọtụtụ ihe dị iche iche a na-emegasị. Amakwa m na ị gaghị eche ka m tọhapụ n'agbụ aha m ji bịa n'ụbọchị taa ọwụ ha agbụ m ji biko iwewele unu okwu aha m ji bịa n'ụbọchị taa. Ama m na ị ga-asị Nwaada ga-ama na mma site n'isi ya wee ruo n'ụkwụ ya na ọma na mma na mma nche nnọọ ka ọ tọhapụ nnu ya o ji n'aka n'ụdị ebe ahụ nọ biko agbakwala ọsọ n'ụdị nnọọ gbanye ihe onyonyo ga biko agbanyụkwala ya maka na mgbe m ga-abata kwuwe okwu ama m na ọtụtụ ụmụ okorobịa gasị yes onye m chọrọ kwumie onye m chọrọ ezigbo nwaanyị kwumie onye m chọrọ mana nnọọ jiri nnọọ ụwa ya ama m na ị ga na-achọ nnọọ ka m na-ekwu ihe gbasara ụmụ nwoke mana o nwekwara saịdị ụmụ nwaanyị m ga-ekwukwe ga-afụga ofu ma ya adịghị obi mma mana otu o si dị kịta ihe m ga-ekwu bụ ka m pụgodo ụzọ gaa tinyere unu egwu ka unu yọrịa nnọọ wee dize nkwadobe ige nnọọ ntị ọfụma wee tụlee nnọọ okwu nke m chọrọ ikwu n'ụbọchị taa maka na okwu nke m chọrọ ikwu n'ụbọchị taa ọ metụtara ụmụ nwoke karịa mana anyị nwawa ụmụ nwaanyị ọ dịkwa mma mana n'oge ụfọdụ anyị nwawa ụmụ nwaanyị anyị na-emejọkwa n'oge ụfọdụ mana nọdụ ebe ahụ ị nọ. Tupu m aga ezumike ugbu a achọrọ m ka m tinyere unu egwu ka unu yọrịa yọghachi nnọọ megharịa ahụ wepụcha nnọọ azịrịza ma cherekwe m nnọọ ka m bịa tọghapụ okwu aha nke m ji n'ụbọchị taa. Ama m na ị gaghị eche nnọọ ka m wepụta okwu aha nọdụ ebe ahụ ị nọ n'oshike ọfụma. Ana m abịaghachi Igbo abịaghachikwala m ọzọ. Ama m nnọọ na ị ga na-eche nnọọ ka Nwaada alọghachita ka ọ bịa tọhapụ okwu mana tupu m aga n'iru ukwu onye m ji bịa n'ụbọchị taa achọrọ m esi ya bụ na ị ka jọsụ nnọọ na-esonye anyị ugbu a biko soro anyị na soshal midia handụl anyị bụ at isimbido TV Facebook, at isimbido TV Instagram, at isimbido TV Twitter, at isimbido TV YouTube. Ịchọkwa ịmatakwa ihe
gbasakwara m na ọtụtụ ihe ndị ọzọ gbasara m, ị nwekwara ike sonye m na @Uchemary, Facebook @QueenSandy247, my Instagram @Uchemary5, my Twitter @Uchemary, my TikTok. Ị ga-ahụ ebe m na-emegasị ọtụtụ ihe niile dị iche iche gbasara ndị Igbo. Ama m nọ na ị ga-agba m nnọọ ọsọ na iji ugbu a. Azụkwa m ka m cheta unu ya bụghị na ị mara ọfụma na ị subscribe be ịkwado anyị na ihe nke anyị na-eme, biko unu ka anyị gbasi ike, biko subscribe bụọ, kọmentị ya, share ya, ma like kwa anyị na social media anyị bụ ndị nke m kwugasịrị ugbu a. Ọ dị oke mkpa, biko asị girigiri ugwu eze unu kwado m ihe ga na-aga ọfụma. Gasị Nwada Uchechi mara mma, ma nchekwa ka m hụ ya achọrọ like ahụ m fesi ya na emekwa nke biko ọ nkwado gị bụ mere m ji nọrọ n'ụbọchị taa. Biko ka m bịazi ugbu a kwupụtazie ihe mere nna m jiri bịa n'ụbọchị taa. Ihe m jiri bịa n'ụbọchị taa bụ ka ihe mere ụmụ nwoke ugbu a anaghịzi achọ ịzụ ụmụ nwanyị na ụlọ akwụkwọ mahadum ugbu a. Mgbe na-achọkwa icheta na-enwe ihe mere n'oge gara aga na be anyị na be anyị village anyị community anyị, otu nwanyị bụ nnọọ onye nwoke nwokorobịa zụrụ nnọọ bido na ụlọ akwụkwọ praịmarị kindergarten zụgide ọ hụrụ nwa ahụ hụ ya n'anya sị na ọ chọrọ iteki responsibilities gbasara the girl. Ọ gakwuru ndị nwe ya sị ahụkwara m unu n'anya, m chọkwara ka ihe dị otu a wee mee. Ndị nwe ya sị oke, nsogbu adị ha. Nwoke a obido nnọọ zụgide nwa from kindergarten, from nursery school, zụgide ya nwatakịrị eto. Mgbe ọ rụziri, ọ gụchaziri akwụkwọ, ịmaragonu age nwoke agbagotego, nwaanyị ka nọkwa ebe 20 something, ịghọtago. Mana a sị na ihe ọbụla gbasara marriage, ụmụ nwoke side na age doesn't matter, ịghọtago. Ọ bụ ụmụ nwaanyị at times ụmụ nwoke na-consider ụmụ nwaanyị na age ha agbagogo na ha ama mmehie dị otu a, ịghọtago. The other side kwa chọkwara ịghọgbukwa anyị nwa ụmụ nwaanyị, mana enwekwara ihe ga-eme consider ka iji wụrụ mmadụ. So nwoke a zụgide nwa azụcha ya n'akwụkwọ, nwatakịrị oruzi mgbe ọ kwesịrị ịbịazi bịa kwụghachi nwokorobịa ihe ọ kwesịrị ịkwụghachi ya baa ịlụ ya. Nwatakịrị ọsị mba biko na onye ka ọ na-adịghị keke ifugoni. Mgbe na-ajụzisi onye mere na anyị ji bute okwu a wee na-asị ke ihe mere na ọ bụ mgbe aha agago, mana ugbu a ụmụ nwoke na ụmụ nwaanyị emepeghị anya, onye ọbụla emepeghị anya, ịghọtago. Onye ọbụla emepe na-ajụzizi ke ihe mere na ụmụ nwoke ugbu a ji gbaa isi kpụrụkpụrụ si ha amaghị azụzi ụmụ nwaanyị n'ụlọ akwụkwọ mahadum. N'uche nke m nwe m na-asị mebi o nwere ike ịwụ na ha ejighị ego, ịghọtago, maọkwana ha achọ ha ime ihe dị otu ahụ at all. Na-asịkwa oke o nwekwara ike ịwụ that na maybe ha enwego experience, past experience nke m hụgo mere na ha jisi ha achọ ha ezo. Mana ọwụ ihe nwere ike ime ya, maka na asị ịhụ nwaanyị n'anya ọfụma, ịchọrọ ka oke enwere idea m chọrọ iweta kịta bụ ya wụ na iwu nwoke dị ịhụ nwaanyị si ya oke ya wụ na ọ chọrọ ilewa ya ike, ọ ka nọ secondary school, ọ chọrọ ịba ụlọ akwụkwọ mahadum, o jighị ego, parents ejighị ego itinye ya n'ụlọ akwụkwọ mahadum. You can take the responsibility, all the possible. Then each with the responsibility, it's okay. Akwụsị chọrọ ịga ụlọ akwụkwọ mahadum, mụ na nwoke aga amaha m ede, mana ya gwa na mma ha ede ama m ịma na ụmụ nwoke ndị a na-azụ ahịa ha eji calculation egwuregwu gị sị ịgụrụ isi n'elu gụgide shi n'ala gụtuo, mana ị hụrụ calculation akpịrị ndị a na-alaba n'ọla dịkpọ n'ọ different commercial market ejikwala calculation egwusa ha egwuregwu ha agaghị mahadum, mana ihe na isi dị too much. Enwere nnọọ new method ụmụ nwoke na-eji emezikọta. Iwere nnọọ something n'afọ ime gbatuo dị gị, ịghọtago, ịgbatuo ya ọma nwezi choice ya gacha mahadum, ọ ga-jikwa nwayọ lọghachita bịakwute gị gị na oke na ebe ọ dịla n'otu maka na ọma wefufu ya because nnukwu na nwoke gị tụwara ya ime
mara na that n'ụbọchị echi aha ị mara na nye dị otu a na ị gbara goal pam the goal abanye and ị mara na the girl nọ na nye ndị oyibo na-akpọ ovulation ịghọtago ị kụọ the ball pa ị mara na the ball ma ga-abarịrị so onye nwa na ị kwesịrị ịtụ ụjọ onye nwa ga-eme ka oke gị kwesịrị ikesa oke ha akwụ ya kwesị chọrọ ịgụ ụlọ akwụkwọ mahadum ọya adị m ready. Enwekwara ihe nke mere m nụrụ na mmadụ kwuru sị na enwere otu nwaanyị ka m kọwatara unu ya na enwere one girl ọ zụchara ya na university okay ọ hụrụ ọ meet the girl na mgbe the girl nọ second year ọzụgide the girl zụchaa ya n'ụlọ akwụkwọ mahadum the girl a graduate ya mee after graduation ya mee NYSC mgbe ọ mechaziri NYSC ọ gwa the guy si na ọ chọrọ ọgwa nwoke ha si ya na ọ chọrọ ịga eme masters na obodo oyibo ke nwoke si ya oke and ịma ihe mere na ke nwoke ha alụkwala ya ọ lụọla the girl o mechara lụọ the girl ha gba akwụkwọ mgba mee traditional marriage mee white wedding the guy ya were ezinụlọ n'obi a relax ya si oke ebe ọ rịra enweghị ga-emenụ ọsị nwunye m asa m ya ngwa gaa obodo oyibo gaa gụọ nke ndị oyibo na-akpọ masters the girl ọ garuo ebe ahụ after 1 year egwu echenji o ke nwaanyị agbawazie egwu ọzọ hapụzie egwu ya na di ya na-agba mgbe ọ nọ na Naịjirịa gbawazie egwu ọzọ ifugo ihe na-eme na ọgwụ ihe meta ifan at times ọ wụrụ onye nwa na-akpata ihe na-eme na ụmụ nwoke na-eji enwe ntachi obi ọwụwa na ha ejighị dị ego ụfọdụ ụkwa na ejighị dị ego lena ihe mere ugbu a ọ garụzie obodo oyibo after ọ gachara obodo oyibo ọ mee masters ya after 2 years the girl akwụsị ịkpọ oke nwoke ahụ nwoke na-ajụzi ike ihe mere oke mgbe ha na-eme ịhụ na ụfọdụ ndị nne na-enwe obi ntachi ụfọdụ ndị nne na-enwe obi ntachi ke nwoke ha ya bịakwa ya ga na beke nwaanyị si mọmi lee ihe na-eme na mmasị na ha na-anụkwa olu ya na keke nsị m ajụọ gị gụnwa onye nne aka ịhụrụ onye m ji like ndị nna enwe ike ịsọpọtụ ihe ọjọọ ndị nna mmewelu na aka elu ndị nna na-asọpọtụ ihe ọjọọ ibi ma ndị nke na-emenụ ma ndị nke m fugo ma ndị nke m n'afọ afụbe m eshi asị onye nna mere ihe dị otu afụbe m ịmakwana nne girl nne nwaanyị aha ma nnu ihe niile na-emenụ o were nnọọ gwa nnọọ mme ya si ya na-ekwe ihe na-emenụ na enwere one medical professor chọrọ ịnụ ya ebe ahụ mana ịma ihe dagel agwa ha di ya nọ na Naịjirịa si ya na ọ nụkwala di digela werezie ọ na-agbazi ring ụmụ ya ndị a na-eji ọ na-agbazi ụlọ akụ ụmụ ya ndị a na-eji amata na nwaanyị anụgodu ọ na-emezi anything adụ na-enyezikwa n'oke nwoke concentration ifugo ihe merenụ ozi ha na-arịazi ugbu a na ke nwaanyị nọ na-alụ ke nwoke ekwechi na mba na ihe ka naomina na anyị ga-emegide emebe ya n'isi akakwa m ihe mere ụmụ nwoke ji sị mba tupu m aga n'iru n'akụkọ m na-akọrọ unu enweghị zitara ya ozi eke na ọta aha ya bụ Obi Ernest ọ sị na nkeleri ya Chineke na ihe ugbu a na okwu m na-ekwupụta kịta ihe ndị m na-ekwu m na-akọwasị na ọ bụ nnọọ ihe gara eme ya n'afọ gara aga mana Chineke napụtara ya na mmadụ wụ nnọọ onye bịara gwa ya sị ya nwa m biko etinyekwala isi maka itinye isi ga-anọ n'ime ya kee ụdọ kpere mana achọkwara na m nnọọ iji nnọọ ugbu a nnọọ ka m gbara nnọọ egwu gezu ike nnọọ obere mzuchi ike bata mgbe tọhapụzie ozi ekene ndị nke ọzọ maka na ozi ekene karịrị ọdụ nnọọ n'igwe ile nnọọ anya na igwe onyonyo m ị ga-ama nnọọ ozi ekene dị nnọọ kwọtọkwọtọ ụmụ nwoke unu egbukwala anya egbu biko ana m abịa Igbo ndị ọma abịaghachikwala m ọzọ iwetara unu ihe omume nke a dị nnọọ oke mkpa iji nnọọ n'aka ama m na mgbe aha m gara nnọọ ezumike nnọọ ama m na egwu m tinyere unu n'ụlọ gbara ya nnọọ ọfụma nnọọ wee nwere ịbara ama m na agụma n'ebe a na-ekiri m ị ga-asị nwa agbọghọ nnọọ ya nke ikwuru taa nnọọ o metụtala m omena m echeta nnọọ ihe m chefuru echefu ya bụ na nnọọ ịma na nnọọ ijọsụ nnọọ na-esonye anyị ugbu a echefukwa na ọ ka gwara isi
mbido TV nke ịma ọfụma n'ihe omume anyị bụ nke ị chọrọ. Ọ ka bụkwa nwaada Uchechi Mmaduekwe, onye nke mara ọfụma n'isi mbido TV dịka pịnọ nwa ya. Wụkwa na isonyebe anyị na ihe soshal midia, biko gbaa mbọ ka ị gbawa nnọọ ọsọ na ije ga-esonye anyị at isi mbido TV, Facebook at isi mbido TV, Instagram isi mbido TV, Twitter isi mbido TV, YouTube. Ebe ahụ ka anyị na-eweta ọtụtụ ihe niile dị iche iche nke anyị ji na-eme unu mma, na-eme unu obi ụtọ. Ya wụkwa na ọ ga-amasịkwa gị, biko achọrọ m ka ọ masị gị, biko ga-esonye m na my social media handles at Uchemeri, Facebook at Queen Sandy 247, my Instagram, my Twitter at Uchemeri 5. Ebe a ka ị ga-eme nnọọ mata nnọọ ihe gbasara m, ọtụtụ ihe dị iche iche gbasara m. Ụfọdụ ndị mmadụ si ozi ekene ndị mmadụ zitere m, nwaada ka ezi ihe mere o ji wụsọ gị nnụnụ na-ekwu ihe gbasara nwoke na nwaanyị kacha nnọọ njọ, kacha nnọọ gbasara ụmụ nwoke. Ọ ihe mere na m ji nnọọ m lecha nnọọ ozi ekene ndị mmadụ zitere m na-asị oke ya naanị m ama mmenwu ihe dị n'ime ya, ihe dị n'ime ụmụ nwoke na ụmụ mgbe gbawa nnọọ ọsọ na ije ga-eweta nnọọ otu agadaga nwa okorobịa mara nnọọ mma ọfụma, nke unu ma ọfụma n'isi mbido TV, nke unu na nke na-emetụ n'obi ụtọ. Aha ya bụ nwoke ọma Stanley Ọya. Biko nwoke ọma, biko gwa nnọọ ọha na eze na ịbatago ka ịkwuo nnọọ okwu a nnọọ kwụọ ya mma na ọfụma. Igbo ndị ọma njem ọnụ, anyị awụchiela ọzọ iru uche. Ịmakwana anọ m ebe nọ akparago nwa ụgba aṅụrụga nwa mee ebe nọ na-ata ngwongwo. Uche were ọsọ bịa kpọọ m si na m bịa na o nwere okwu pụtara wee soro na ya wee bịa. Anyị awụchiela ọzọ n'ihe omume anyị nke taa nke chọrọ. Amanụ m ihe Uche ji wee kpọọ m. Uche, ọ bụ gịnị ka iji wee kpọọ m? Nwanne m, ya m ji kpọọ gị dị omimi, ya m ji kpọọ gị n'ụbọchị taa bụ enwere n'otu ọkpụrụkpụ okwu nke m butere n'ụbọchị taa bụ nnọọ ka ihe kpatara ka ihe aha bụ nnọọ kpatara na ụmụ nwoke ugbu a anaghịzi achọ ịzụ ụmụ nwaanyị na mahadum ugbu a, ka ihe kpatara ya. Igbo ndị ọma nụrụ ihe o kwuru. Ihe aka iji wee kpọọ m. Yes. Asị na ịbụ nwoke m ga-anachara gị ịtọ mana ichizube echichi. Igbo ndị ọma, nke o kwuru atọ m n'ihi na eneke ntị ọba si na egbe ọbụla dinta amụtala ịgba egbe na-atụghị atụ, na ya nwa bụ eneke ntị ọba amụtala ime gịnị ife efe na-ebiri gị gịnị na-ebiri gị ebiri n'osisi. Uche, ihe ụmụ nwaanyị ji ntị na anya anyị wee mee, ụmụ nwaanyị chiela anyị ọnụ n'ala. Anyị niile bụ otu jikọtara ụmụ nwoke, anyị wee nwee nzukọ si ya bụ ụmụ nwoke ndị aka ike, mba anyị adịrị aka ike, mana anyị wee nwee nzukọ wee si nwoke ọbụla wepụtara ego ya wee zụọ nwaanyị n'akwụkwọ, anyị ga-aha ya nha. Maka gịnị? Ụmụ nwaanyị emela anyị ihe. Ọwashi, kedu ihe ị na-ekwu ya? Uche, ka ọ ga-esi dị gị na nwoke ga-atacha ahụhụ hapụ ego ụlọ akwụkwọ nke ya wee wepụta ego ọ tara ahụhụ wee kpata wee zụchaa nwaanyị agachazi akwụkwọ wee sị ya ịrụzi ya ogo m, ịdịghị ọzọ educated ma ọ n'imego agadi ma nlụzi gị, m ga-achọzi ndị gụrụ akwụkwọ, m ga-achọzi ndị ọkaikpe ndị kajara akaja wee lụọ wee chefuo nwoke ahụ zụrụ ya. Ọ bụ na nke ahụ ama mgbawa obi. Uche, ọwụ n'ezi ama m na nnọọ gụwa nwoke n'ebe a na-ekiri anyị mgbe ị ga-asị kedu ihe nwaanyị a na-ekwusa nwaanyị biko pụọ n'ụzọ ka nwoke ịgba anyị kwu okwu were nwayọọ, blood gị dị hot, ọbara gị na ọ na-agba nnọọ dị hot. Ya m chọrọ itinye ọnụ ụfọdụ ụmụ nwaanyị afọ nke nwoke ahụ n'anya. I want to be plain now, let me be serious. Ụfọdụ ụmụ nwaanyị ahụ ha ke nwoke ahụ n'anya, mana due to family condition na family ha dị ha financially buoyant, ha ga-eme accept ka ke nwoke ahụ zụọ ha, ke nwoke azụzie ha. Mgbe ahụ nọ na-azụ ha, ha were ezi ohere aha chọrọ ozi onye dị ha mma. Ọ nnọọ ya wa ka njụọ gị Uche, okay, ihe ahụ ọ dị mma? Ọ dị ha mma, mana gụnwa nwoke tupu gị mere nwaanyị ihe, biko enweghị okpuru na unu ahụ ndị si dị men association unu bịa gwuo gụnwa nwoke tupu gị mere nwaanyị ihe, biko gbalịsi ike ka ị mara ma ọ hụrụ gị n'anya. Ịghọta,
gbalịsi ike ka nwa m hụrụ gị n'anya. Ụmụ nwoke si na ya na-azụzi ọzọ ị chọrọ ka anyị zụọ gị ị ga-ebu ụzọ anyị lụchaa gị kwụ ụgwọ isi gị mee ihe niile dị n'isi gị anyị azụwazie. Ekweghị m, ịma m ji ekweghị m. Ọtụtụ n'ime ha bụ ha lụọ gị ha lụchaa gị lụbata gị n'ụlọ ịmụọ nwa ka isi mbụ gị mụọ ka abụọ a ga-asị gị nwaanyị kekwa ihe iji chọrọ ịgazi skuulu biko gaa ka m mepere gị shọpụ na Ọnịcha, gaa ka m mepere gị shọpụ na Trade Fair, gaa ka m mepere gị shọpụ na before you know it, excuse me, before you know it, ke nwaanyị aha ayọzie ya kata ọ ga-agazi ụlọ akwụkwọ. Ịma anyị nwa ụmụ nwaanyị anyị na-ala ike nnụ ka anyị dịrị nnụ nwa sexy and romantic gaa university. Uche, ụmụ nwaanyị unu na-ahụta ụmụ nwoke dịka ndị na ụfọdụ ka m hapụ isi na ụmụ nwaanyị niile enwere ọtụtụ ụmụ nwaanyị na-ahụta ụmụ nwoke dịka ndị na-enweghị akọluche ya bụ na nwoke ga-azụsi ọzụcha gị ịbịa kọrọ ya akụkọ Mike Ejeagha mana nwoke sị gị nne ọkwa m na-alụ gị m ga-ewetara gị ihe niile ị ga-eri ihe niile ị ga-eyi ihe niile bụ mkpa gị m ga na-egboro gị ya agazi na akwụkwọ ọ bụrụ na nwoke si na ọ bụ otu ahụ ka ya chọrọ ịhapụnụ ya nụ na mana ana m akwadokwa enwere ụmụ nwaanyị ndị bụ egwu eji ụmụ nwaanyị ndị kajara akaja ụmụ nwaanyị ndị maara ihe ekwe na-akụ. Ọ bụrụ na ile anya nwunye ahụ gị na ya bi n'ụlọ ya adịghị mma ịhụ na o nwere ụbụrụ na o nwere nchekwube ịbụ ihe Chineke kwadoro ya ka ọ bụrụ ma imechi ụmụ ihe ndị dị aṅaa ị kwesịrị ịkwado ya ma ọ bụrụ na nke ahụ kwego omume akwa ịghọtara dịka nwoke. Mana ihe na-eme n'ụwa ugbu a Uche nke gị onwe gị ama m na ịbụ onye na-ekwu eziokwu n'ihi na oge m jụrụ gị ma ihe ahụ ụmụ nwaanyị na-eme ma ọ dịkwa mma ikwuru eziokwu sị na ọ dịghị mma ya bụ ọ bụrụ na ile anya onye ahụ gị na ya bi na o nwere ka ọ ga-esi wee dị ya bụ ịzụcha ya ọ dịzie ka ebe mmadụ kwọrọ aka tinyere ọkụ ka akị nwanna maka udo ezinụlọ gị maka ime avoid ya bụ ịgbahapụrụ obi mgbawa nwanne isi ya mee gịnị tụrụgode jụụ mana ọ bụkwa na enwe ka unu ga-esi wee kpazie ya akpazie ịhụ na ya bụ onye na ị nwere ntụkwasị obi n'ebe ọ nọ na ịtrọsụrụ ya ị nwere ike gaa n'ihu wee zụọ ya wee kwado ya maka na ka ọ dị ugbu a ọ dịkwa mma obi mgbawa igbu nwoke eziokwu ka m na-agwa gị. So ụmụ nwoke na-enwecha heartbreak nke Igbo na-akpọ heartbreak. Amakwa m ụmụ nwoke na-enwe heartbreak ya ọkwa m ịma nnọọ ya mmanya the first time ịma na ụmụ nwoke na-enwe heartbreak. Are you serious? Chere ịma na ụmụ nwoke bụ mmadụ otu unu na-eme gara na hapụ ihe aha ọkụ ịhụrụ biko gụnwa nwokorobịa ịhụ nwaanyị n'anya zụọ ya n'akwụkwọ ịghọta zụọ ya n'akwụkwọ akwụkwọ dị n'ọlụ oge biko iwe wekwala na m chọrọ igwe akwụkwọ n'ọlụ oge enwekwara another thing wo help gị ịghọta mana ama m na eke na ebe ahụ mgbe ị ga-asị nwaanyị ashi ga-abụ ọ dị nnọkọ mkpa iwe were biko Stanley kwuchara onye ahụ Igbo ndị ọma njem ọnụ ka ọ bụla o si dị Uche nyela gị ebumnuche uche ya dịka ịma na asị na uche onye bụ akpa onye ọbụla megide onye ọbụla anya nke ya na-aga. Uche si na uche ya na nwoke ọ bụrụ na efu nwaanyị n'anya gaa n'ihu zụọ ya na ọ zụchazie ya ịzụcha nwaanyị ahụ ọ lọghachizie azụ bịa kọrọ gị akụkọ o nwere ike ego niile imefuru ọ kwụghachi gị ya. Ọ bụrụ na ị chọrọ ime nke ahụ gaa n'ihu mana ka m bunye gị uche otu amụnwa nọ ugbu a ọ bụrụ na asị m kwuo ị nwekwara ike ime ihe dị gị n'obi mana nwaanyị ihe ya masịrị m ọ bụrụ na ọ ga-asị onwe ka a ga-esi wee dịka maọbụ na ọgụ ya akwụkwọ m ga-asị gịnị m ga-asị nne ka m gaa lụchaa gị mechie ihe niile dị gị n'isi ka mụ na gị biri dịka di na nwunye ọ bụrụ na o kwe m omume m pịa ya ọkụ ọ mụọrọ m ofu ọ mụchazie ofu o mee gịnị ọ gaa ụlọ akwụkwọ n'uche m sịkwa na nke ahụ adịghị mma ya gaziere gị. E nwere ozi ekene ezibatara ma ị ga-akọwapụta ozi ekene ngwa menụ ọsịsọ gụpụta ya ka ị gbapụ ya ọsọ n'ihi oge ozi ekene maazị Uchechukwu ọ sị na nwaada ka nnụ ị na-ekwu na agbakashịba ahụ biko Uchechukwu iwe nwere gị ọkwanụ na ọtụtụ n'ime anyị ụmụ nwaanyị amakwa enwekwana nghọta ịghọtara
mana ka ọ dị ugbu ya wụ na ị na-esonye anyị kwa mgbe ka mgbe anyị ga na-eme ka ị na-aghọta ọtụtụ ihe n'ime ihe dị na etiti ụmụ nwaanyị na ụmụ nwoke ịghọtago gụnwa Uche biko iwe gị dị ọkụ dajụọ nwekwa onye nke ọzọ sendịrị anyị ozi ọ sị na aha ya bụ Ernest from Delta State. Ọ sị na ya nwa na onwe ka ya na ọma nzofu nwaanyị na ọkwọ na nne na nna ya ha zụcha ọbịa nụrụ. Ernest biko iwe welago ama m na ha ikwuru dị mma nsogbu anụ ha onye akpa uche wa akpa onye ọbụla nyaka ya ikwupụtara ebumnobi gị ndị ọzọkwa ga-ekwupụtakwa ebumnobi ha onye ọbụla ma ihe o bu n'obi na ihe ọ chọrọ ime. O nwere ozi ekele ọzọ m na-ahụ ugbu a nke ahụ si n'aka Maazị Sunday Onyeahala. Ọ sị na Chinchi gwara ụmụ ya si ya tụọ jụjụ na ihe dị ọkụ ga-ajụ oyi na ihe anyị na-ekwu na o metụtakwala ya ka o si na dị o mana na ya ahapụrụla ya Chineke. O wee na-ekelekwa Uche na ndị niile anyị na ha na-arụ n'isi mbido. Maazị Theophilus Sunday anyị ga-apịapụrụ gị egwu ahụ. Uche ọ dị ka oge abụziri ugbu nna anyị ka oge na-emezi anyị kwarapụ mana ka anyị gaa n'ụzọ ike nwa obere anyị na-abịaghachi n'o Igbo ndị ọma ji eme ọnụ anyị ka sụrụ gede na isi mbido TV na ọmalịcha ihe omume anyị bụ nke ị chọrọ echefukwala na nke ị chọrọ bụ oge aṅụrị ọ bụ oge obi ụtọ ọ bụkwa oge anyị na-eji na-agwa gị gịnị na-agwa gị ihe ekwe na-akụ n'obodo. Aha m ka bụkwa Maazị Ike Stanley Chizaram. Ọ bụkwa sọ m onwe m na ebe a Nwaada Uchechi Mmaduekwe nọkwa ebe a mụ na ya na-ahazi okwu maka na isiokwu nke anyị ji n'aka nke taa ọ kajara akaja. Uche bịara dọpụta m ebe nna-ata nkwọbi bịasị m bịa kpaa isiokwu anyị nọ ebe a na-ahazi ya bụ isiokwu anyị na-ekwu maka ya. Uche gwa ha isiokwu ahụ maka na ọ gị wapụtara isiokwu a. Biko ya wụ ka esonye anyị nkịta biko ọ ka ọkwa n'isi mbido TV nke ịma nnọọ ọfụma n'ihe omume anyị bụ nke ị chọrọ. Ihe anyị kpụ n'ọnụ n'ụbọchị taa anyị ji bịa nnọọ m ji ga-adọpụta agadaga nwoke a na-akpọ Stanley bụ ka ihe kpatara nụ ụmụ nwoke anyị ugbu a anaghịzi achọ ịzụ ụmụ nwanyị n'oge akwụkwọ mahadum. Ka ihe kpatara ya achọrọ m ịma onye mere m ji ga-adọpụta Stanley ọ bịa kọwa ihe mere maka na nwoke kajara akaja ịghọtago. Agwala m unu sị m ekwuola ihe dị m n'obi si na anyị nwabụ ụmụ nwoke anyị enweela nzukọ sị na ya anaghị azụzi ọzọ maka gịnị maka na ụmụ nwaanyị emela anyị ihe ịzụcha asị gị na agaghị alụzi ọzọ na ịgụ akwụkwọ nke ọma na nke nwa na iruzikwa n'ihe eji nwoke eme echefuo na ọ bụghị gụrụ akwụkwọ niile na ọ gị kwụrụ ụgwọ akwụkwọ na ọ gị gụrụ indomi niile riri na skuul ịghọzie ron gbara aka. Uche kwuo kwa nke ya wee sị na anyị nwabụ ụmụ nwoke ka anyị na-agbalị na-azụpụta ụmụ nwaanyị. Nke ahụ bụ uche ya. M ekwuola sị nwanne ọ bụrụ tupu ị na-azụ lezikwa anya ọfụma. Ọ bụrụ na asị m kwuo m ga-eme gịnị m ga-asị gị lụchaa onye ahụ fụchaa ihe niile dị ya n'isi. Ọ bụrụ na ọ ga-ekwu omume ịpịa ya ọkụ ọ mụọrọ gị ofu ọ mụchaa ya bụ ofu. Ọ bụrụ na ị chọrọ iziga ya ụlọ akwụkwọ ime gịnị ị gaa n'ihu na-eziga. Uche Stanley, you've killed me. You've killed us, not only me, Bugai. Okay. Hey! Ụmụ nwaanyị ibe m unu ọnụkwa ihe Stanley na-ekwu ọkwa m aja aka m n'ugere koro nnukwu bịa tinye nnu onwe m n'isi na ugbu a sị ka Stanley bịa kwupụta nnọọ n'uche ndị ke nwoke ihe kpatara maka ọ na-enyezi m nsogbu maka na ọtụtụ ụmụ nwoke gị hụ ha nnọọ ha na-agba ọsọ girigirigirigiri ọsọ ha na-eji n'ụkwụ ha na-ewe everything na-agba nnọọ na ha na-achọzi ịzụ nwaanyị. Hey, ụmụ nwoke biko zienụ mere ụmụ nwaanyị ebere ọtụtụ ndị nne na nna ya ejighị ego ọtụtụ ndị ikwu anyị ejighị ego ọtụtụ ndị ọnkụls ha achọghị ịzụ ha n'ụlọ akwụkwọ. Ụfọdụ ha na-asị ka ihe iji achọrọ ịzụ nwaanyị n'ụlọ akwụkwọ nwaanyị akwa echi ya ga-anụọ di ya nụọ di ọ gawa be di ya akwụkwọ ezuru enweghị isi. No, some ụmụ nwaanyị wụ the breadwinner of their family. Ịma ihe m na-ekwu na ọtụtụ ụmụ nwaanyị bụ ezinụlọ ha n'isi ọkacha ndị ọtụtụ ụmụ nwaanyị ịma ihe m na-ekwu na n'ịka pịa ya bụ okwu ọnụ. Igbo ndị ọma njem ọnụ anyị na-ekwukwa n'isi mbido na onwe nwaanyị ọbụla chọrọ enyemaka maọbụ na ilere anya hụ na nwata na o nwere ụbụrụ o nwere ọgụgụ isi na ọ bụrụ na ọ gaa akwụkwọ na ọ ga-eme nke ọma iwe ọ bụrụ na aka ruru gị ịchọ ka ịzụpụta ya nke ahụ dị iche. Ọ bụrụ na ọ bụ ihe ị chọrọ iji obi gị wee mee wee zụọ onye dị otu a wee nyere ya aka
gaa n'ihu mee ya, Chineke ga-agọzi gị. Ọzọ wee bụrụkwa na ọ bụrụ na ọ ga-ekwe omume, ebukwala n'obi na ọ bụ ịzụcha ya ịlụọ. Ka m kwuo ya ọzọ, ebukwala n'obi na ọ bụ ịzụcha ya ịlụọ. Mana ọ bụrụ na ị hụrụ ya n'anya, i wee zụchaa ya, o nwezie ka ịhụnanya wee too, o wee dabara unu abụọ dịka di na nwunye, gaa n'ihu lụọ. Maka na ọ na-agbawa obi ọ bụrụ na ibu n'obi gị si na ọ bụ ịzụcha onye dị otu a n'akwụkwọ ịlụọ ya, maọbụ na ihe iji azụ ya n'ụlọ akwụkwọ bụ ka ị nwee ike lụọ ya. Biko, nke ahụ na-agbawa obi. Maka gịnị? Maka na ọtụtụ ihe emeela o wee bụrụ na nwoke azụchala nwaanyị n'ụlọ akwụkwọ ka ọ zụsiziri ya, nwaanyị ebido kọrọ ya aja mbele. Igbo ndị ọma njem ọnụ, ebe a ka anyị ga-akapị okwu ọnụ. Mana tupu anyị emechie na nke taa, Uche, n'ikpeazụ, kedu ndụmọdụ ị na-enye ma ụmụ nwoke ma ụmụ nwaanyị? Maka na enyekwa m ụmụ nwaanyị advice, ahapụrụ m gị ha. Ụmụ nwaanyị ibe m, biko ọnụ ya wụ nnọọ n'ime onwe gị na ilechala nnọọ agadaga nwoke ahụ anya na ịlaiki ya na qualities ị chọrọ n'ime ya na onwe gị ya. Biko gbahapụ nnọọ ọnụ gwa ya sị, nna n'ọkwa oyi ka anyị na-eme o, na ya daba ọfụma ma ọ dabakwana na ihe ọbụla ị hụrụ na ya were ka nwoke ahụ aghọta nnọọ ọfụma. Ụmụ nwoke, biko nụ ka m hapụrụ ya Stanley ka o ji nnọọ ọnụ ya kwuo nnu nke unu chọ. Igbo ndị ọma, o nwere ihe Uche rụtụrụ aka. Uche sị o kwuru okwu qualities, ya bụ ụdị agwa a na-achọ n'ụmụ nwoke tupu akpọọ ha ndị ekwesịrị ịlụ alụ. Nke ahụ ọ dị ka ọ ga-abụ isiokwu ọzọ anyị ga-eleba anya. Uche, biko anyị ga-eleba anya na ụdịrị agwa a ga na-elepụ anya ma nwoke, anyị ga-elekwa nke ụmụ nwaanyị. Ọ bụ maka na ọ bụ nke anyị ga-elekwa nke ụmụ nwaanyị. Ya bụ na-agba nke ọzọ na-abịa abịa, anyị ga-eleba anya na ya bụ isiokwu. Tupu oge ahụ eruo, ngwa ka ngọpụrụ na ọfọma. Ana m asị ndụ mmiri ndụ azụ, mmiri atala azụ anwụla, o ji ngaji eri ya dododo. Chetakwa onye ji aka, nne gị mụrụ gị ọfụma. Onye a na-eme omume ga na-ebekwa obube. Ya bụ onye ọbụla, biko kpachapụrụ anya, onye mekwala ihe ga-agbawa mmadụ obi. Ịbụrụ nwaanyị, agbawakwala nwoke obi. Ịbụrụ nwoke, agbawakwala nwaanyị obi. Maka gịnị? Ụwa bụ mbitu, ugwu bụ nkwanye, nwaanyị amụta ibe ya. Tupu anyị apịachie n'ụbọchị taa, ọ bụrụ na isonyebere anyị n'igwe mkparịta ụka soshal midia, biko gbara ọsọ were ije gaa na isi mbido. Ị ga-ahụ anyị na @isimbido TV, ma Facebook, ma Instagram, ma YouTube. Isonyere anyị ebe ahụ, laikikwa ma kọmentị ya, share ya ihe ọbụla ị hụrụ ebe ahụ. Maka na gịnị? Ihe niile ị ga-amụta juru eju, bara. Aha m ka bụkwa Maazị Ikeije Stanley Chizaram. Ị nwere ike isonyekwara m na Facebook, ị ga-ahụ m na Ikeije Stanley Chizaram. Na Instagram, ị ga-ahụkwa m na Stanley Chizaram Ikeije. Uche, ka ebe a ga-esonyere gị n'igwe mkparịta ụka? Ebe ị ga-esonye m n'igwe mkparịta ụka mụ na social media @Uchemary, Facebook @QueenSandy247, my Instagram @Uchemary5, my Twitter. Igbo ndị ọma, ebe ọkụ nyụrụ achịsa ọwa. Maka na Igbo si gịnị? Ụkazi juo akpa eme gịnị? Amachie ya ọnụ. Tupu ruo oge ọzọ anyị na unu ga-anọ, ewe m na-asịnụ ya duru na mma, ka emesịanụ.